anyị mgbe a ga-agba ebe a wee mgbe dike na nna kụzi ebe a ka ọ na-adị eme Listen very attentively. Ndị be anyị olukwa na omume azụ na-afụgo ndị ka anyị si wee kwado n'ọnọdụ nke taata ife dị na mgbe a ga-agwa taata abụrụ obere ife maka na onye meririnụ ya ọ bụ onye nke ga-anọdụ obere ọlọ nso. So the person that will win this fight for today have the chance to marry the princess. So we expect that the fight will be tough. It won't be easy, although both contestants train very, very well, I can assure you. So be ready to see a strong fight tonight. Ndị be anyị ahụ na-ekene unu wee na-asị ka mkpọpụta onye izizi ga-eso wee gba mgba n'ụbọchị nke taata bụ nna, the only and one undefeated nna Kụzuo biko pụta n'ọgbọ ka anyị fụ na-afụ dị mgbe afọ ogologo imi ya. Nna Kụzuo ebe ka ị nọ pụta n'ọgbọ na ndị tienu dupụta n'otogwu biko dupụta n'otogwu na ha na mgbọ. Without wasting much of our time, I'm about to call the second contestant for this evening. So, onye na nna Kụzuo ga-agba mgba tata bụ Ebubedike ka nna kpọpụta n'ọgbọ. Ebubedike, kedu ebe isi nọdụ? Pụta n'ọgbọ biko na a na-eche gị. Ebe ka Ebubedike nọ? Ebubedike pụta n'ọgbọ biko. Ndị obodo, biko a na-asị ndị mmadụ Kapana dana, kanda na atu empe na pitane meliru. Empe dika na puta na ko ya ka bi ko ki na ko. Bisa bedike no ko. Ebe dika na dika dela. Ebe dika. Ole nuwe, ali ka ko eba. Ebe dika ke dika ko eba. Eba ni. Ko wa ni ka na. This people was well. Ebe dika ko ole nuwe nu kureba. Ebe wanda na to kureba biko mba bu yi digoro ni ya kureba ama no le nu enu jeri mayo o gara ada o kana iba na eme tata bu ibe tradition ibi Igbo ka na eme n'ụbọchị nke tata we na asị
Okay, Samuel and Bobo. I went to Kaime back, and the man where I went, I met us your test and no man, I know one. Yeah, I'll make the moon. Thank you very much, ladies and gentlemen. I'm expecting that you will have a fantastic evening. You will enjoy the fight. You will win. You will win. You will catch on. Today, we want to bring to you the tradition of our people. When a man is grown enough to marry a princess, unfortunately, there are so many people who want to have this princess. But today, a lot of people has wrestled in different categories only to qualify today for the finals. And these two people are here before you, Ebubedike and Nakuzwe. These two people will wrestle here today. And the winner will marry the princess. I'm going to hand over the mic to our Honorable Igwe. Thank you. Deba Yakanamon. Deba Inkwen. Mwan. Rian. I greet you all. Ihaina metata buko ihe omena. We had the member. I kind of truck. I met at a cooperative. Ladies and gentlemen, the entire Omombala, I welcome you all in this great occasion. Today, it's a great day indeed. In our community, Omombara, a very precious day for us. As it is in our tradition, that the match winner of this warrior we stand a great chance to marry my daughter, your daughter, the princess. Ladies and gentlemen, I therefore ask everyone to keep calm and enjoy this remarkable occasion. Thank you. With the power bestowed on me by Omabara community, I hereby declare the wrestling open. Princess Yeruhiaka, all of you come out of Africa. Stand up. So you see the beautiful princess and the mother. So the winner will have the chance to marry the princess. So Ghana, please come for the princess. Yes. So without wasting much of our time, everybody can.
Ya kuleba bani bako. Na kuzo ife na babo. Onye mo ni dia. Mana asu ye wa. Asu ke wa onye mo ni dia. Onye mu na mbo, ade mu mbo. Ade mu mbo, ada ataalo. Engada, ihe na ngada, olu na akacha anya fu na ebe ihe na ngada. Baba na ndi wa wa ka pa. Mba, olu na ome. So if you are going to Germany, come on, Really? I prepared myself so much for this wrestling, but as you can see, I'm already old. It's a youth. So the youth is
strength goes to the youth. So he's the winner. Yeah. Do you think that there will be a rematch? A kind of a rematch and a bowling ball? Yes. If there will be a rematch, if there will ever be a rematch, there needs to be against everybody. Yes. I am never evil. So, ladies and gentlemen, as you can see, it was short but very intensive. Thank you, everybody, our great warrior. Our Ogbonbara people are proud of you. Our great warrior. Great warrior indeed. Congratulations. Azeruala. Everybody is the right person to have Princess Anne in marriage. And I hand over to Onowu. We have witnessed the wrestling. Fortunately, Ebubedike, the warrior of our land, has won the fight. And right now, I am going to crown him the Ebubedike, the warrior one of Omabara. So, because on the buy and make an own. Una photo focus, but I let you know. Ebubedike, we are going to crown you the warrior, the winner of Omabara wrestling. From today onwards, you are the only warrior that we have, and you should be ready to represent us everywhere in this country to claim our title. The princess